Bandiese. Hey, ana manu konara. Ije. Egwu abụja egwu onye ọkara obi o. Aso. Ọtụtụ ụmụ mmadụ n'iwe na-ewefa na Naịjirịa bụzikwa onye koto buru. Agụụ na-emerụ ụmụ mmadụ arụ, onye ọbụla ji iwe achọ ego. Ịkpọ ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke. Eziokwu Chukwu zọba anyị ngwa. Okorobịa mụrụkọ n'anya maka ụmụ nwaanyị bụ onye koto buru. Iyo, ngwa ka ịgbaba egwu Abuja. Oh, everybody oya, ngwa ka ịgbaba egwu Abuja. Nwanne iyo, ngwa ka ịgbaba egwu Abuja. Oh, everybody oya, ngwa ka ịgbaba egwu Abuja. Iyo, ngwa ka ịgbaba egwu Abuja. Oh, everybody oya, ngwa ka ịgbaba egwu Abuja. Hey, isi kote bụ ọgba ya nụ. Obodo anyị bụ igwe na-abịa mmadụ agbanụ. Nwoke na nwaanyị na-akwadozi Abuja, ya bụ na chọrọ ije gbuo ozu na Abuja. Ije. Olu na omume onye agba n'ọsọ. Ọtụtụ ụmụ mmadụ n'iwe na-eweba na Naịjirịa bụzikwa onye koto buru. Agụụ na-emerụ ụmụ mmadụ arụ, onye ọbụla ji iwe achọ ego. Obodo anyị dị igwe na-atụ ya mmadụ agba ịchọọ ịma ije efu prezident. Ọ bụrụkwa n'otu ahụ ma ndekwa Abuja bụ inwere mmadụ na-akwado Abuja. Nwoke na nwaanyị na-akwado Abuja, ọ dị ka onye ọbụla ọ chọrọ ịfụ Obasanjo. Agbọghọbịa ka ijebe Abuja, onye araba nkohi na-akwado Abuja. Ọtụtụ ụmụ mmadụ na-akwado Abuja ebe ndị jere ya kwụsị politin bag ana. Okorobịa ka ijebe Abuja, ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja. Ihe na-atọ m ọchị ibi mara ife na-eme na Abuja nwa n'ọdụrụ pemchampem. Okorobịa ka ijebe Abuja, ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja. Polisi bụ ebe akwụchi moto m ụzọ ịgwọrọ anwụ ọkụ ife na-akpa gị. Draịva werekwara ya nwayọ, okwu ndị polisi bụ onye koto bụ. Ịma yelo fiva na-abụgo m ego, sivil difensi adakwa ịna m ego. Nsizi otu akebe ya bụ ego, onye nwe moto ọ ga-agbazi aka m. Onye polisi na-eche m egbe n'iru, ịgba ya ịma na ọma nshi ka ịmarụ. Jizọs ọ bụ n'odeshimo, onye kere ụwa ọ bụ n'odeshimo. Iyo, ngwa ka ijebe egwu Abuja. Oh, everybody oya, ngwa ka ịgbaba egwu Abuja. Esenti nwa mama. Ọkọ, ana m anụ ka ọ na-aha. Nena ka ọ bụrụ egwu ndị ọgaranya. Werụ nwayọ.